Igbo bụ Igbo, ekene m unu. Ndị Igbo lienụ, ndị Igbo ṅụanụ, ndị Igbo kachanụ. Ị ma chi ụwa gị? Ọtụtụ ndị be anyị amarọ okwu a m na-ekwu. Kedu ife bụ akara aka gị n'ụwa? Ị ma ife chi dere gị ị ga-abụ? Onye ka ndị Igbo ji wee kwue sị na na ọ bụ ofu nne na-amụ mana ọ bụghị ofu chi na-eke. Ị bịa na ngwuru, e nwere ike ọ bụrụ ife chi dere gị ka o dere nwanne gị nwoke ma ọ bụ nwanne gị nwaanyị. Ka ọ na ịmarọ tupu ị na-eme ife n'ụwa, ị jụọ ese. Ignorance is not an excuse. O nwere ndị chi fa dere ha n'ụwa na chi ụwa fa na fa ama eme gịnị na fa ama ngwọ ọgwụ n'ụwa, fa kachie ntị mee ya bụ ife, ife na na-eme a na-ebe. Oke soro ngwere ma mmiri, ọka oke ọ ga-akụkọ ngwere. O nwere ndị chi dere fe n'ụwa na ife ha kwesịrị ị na-eme bụ ịchụ àjà, inyere mmadụ ibe fe aka. Ụdị ndị dị otu a, chi a na-agọzika ha na nwa, maka na ife o ji wee gọzie gị ka isi na ya wee mee gịnị, nyere ụmụnne gị aka. Ka ọ dị ịmarọ na ọ bụrụ na ị chọọ ije na nke dibịa ma ọ bụ na nke pastors ka ekpere gị ekpere, na o nwere ngwa ngwa ị ga-abata ebe ahụ, ọ bụrụ na chi gị, chi ụwa gị ka chi ya, ka ọ na ịmarọ, mana fa ga-ama, mana fa ama ngwa gị. O nwere ndị ọ ga-abụ ebute asị ha sị buru ya gaba ebe a, maọbụ si buru ya pụọ ebe ha nọ. Mmadụ niile abụrụ ofu, chi ụwa mmadụ abụrụ ofu. O nwere ike ijekwu onye edekọ gị na chi ya, o gbuoro gị mkpa gị. Onye ka ọ ga-abụ mmadụ nọ n'ụwa na na onye ahụ abụghị enyi, mana ife onye ahụ na-eme masịrị ya. Kaba arụ ka ị jụọ onye ị bụ, marụ ife bụ akara aka gị n'ụwa. Hapụ aka n'ihe ọjọọ, gbasie mbọ ike, maka na dibịa agwọka na chi asị na ihe ga-eme. Ife niile abụrụ ọgwụ, ife niile abụrụ ekpere, mana o nwere ihe ị ga-eme ka mmadụ, ka ụzọ ndụ gị nwee ike imepe. Anọ n'ebe a na-abụ izu imegide mmadụ, anọ n'ebe a na-abụ izu iwepụ ndụ mmadụ, anọ n'ebe a na-abụ izu imegide nwaanyị isi mkpe maọbụ ndị enwe nne enwe nne. O nwee nke ị nwere, nyefe ka ụzọ ndụ gị mepee. Ọ gwụsịkwa ka ọ ha n'onu. Ife ị nwere ike imedowere m, ị ga-erecha ife ozi a, kaba arụ tụsaa ya ka ụmụnne anyị mụta ma sonye. Ọ bụ na nkụzi ọdịnala na omenala na nkwunite mmadụ ibe anyị ka mụnwa bụ Maazị UC gbadoro ọkpa m. Cheta, kedu onye bụ okike ụwa gị? Kedu ife bụ akara aka ụwa gị? Gaa na my YouTube page ka ị were anya gị gbaara onwe gị ife nkiri. Ọ gwụsịa ka ọ ha n'onu. Igbo bụ Igbo, makanụ ụmụnne m, ndewo.